Mommy. Mbe bu anụmanụ na-akacha aghụghọ. Kụọrụ na oke nwa ka ọ nwalia, kụọrụ na ya aka biko ọ nọkwali ọfụma ọmalia. Ngwa ka m gụọla unu nye ka geenị ntị ngwụcha unu za ka m gụọ onye ọsọ. Lee mbe ọ bụ ya kacha ụmụ anụmanụ aghụghọ. Ya na ụmụ nnụnụ gara ọgbakọ n'eluigwe. Ha nyere ya abụba ha, o jiri abụba soro ha fegoo n'eluigwe. Ebutere ha nri ebe ahụ. Mbe jiri aghụghọ richepụ ha niile. Ka ị na-ekwu papa? Osisi? Osisi? Gwi anyị Adaobi, gwi anyị bụ osisi. Ịma ihe bụ stik n'Igbo? Stik. Ịmara na ya nke ezi iji ajụ nke onwe ihe ọzọ ịchọ iju. O nwekwa ike onwe ihe ọzọ. Ịkpa ga-agụkwa anyị uche, anyị amazi. Ebutere ha nri ebe ahụ. Mbe jiri aghụghọ richapụ ha niile. Ha ewere iwe nara ya abụba ha. O siri ebe ahụ daa n'ala tirisịa. Ejula mere ya ebere, tụtụkọọ ya, rakọọ ya nke ọma. Bido ụbọchị ahụ, azụ mbe bidozia nkeri. Kụọrụnụ m aka, agụta m ya, kụọ n'aka. Ngwa ajụjụ na-abịa. Kedu anụmanụ kacha aghụghọ n'ime ụmụ anụmanụ? Onye oke nwazi anya. Kedu onye kacha aghụghọ n'ụmụ anụmanụ? Adaobi za anya. Mbe. Kụọlụ na aka. Kụọ aka. Ihe na-eme iwu ọ zataghị ọ ya azata ọzọ. Kedu ihe bụ animal n'Igbo? Adịkwa nwazi anya animal. Ka ihe a na-akpọ animals. Kụọ na aka. Adaobi ịgwaziri ya ịma na Ebube maala ibe ọ ya azata ya. Ịgwana ya ọ zatazi ya. Kedu ihe enyere mbe ka o wee solufa fego enu? Kedu afa ihe? Ngwa oke nwazi anya. Abụba. Kụọ na aka. Kụọ na oke nwa ka abụba. Ka ihe bụ complain n'Igbo? Ịmara mkpese. Kwuonu mkpese. Kwuo na akụ mkpese. Ọ ya bụ complain n'Igbo. Onye ọbụla na-complain bụ onye mkpese. Kwuonu onye mkpese. Onye nkọsa. O nwere afa ndị Igbo na-abụ si kọsara Chukwu. Ihe ọbụla na-agbagwoju anya kọsara Chukwu. Inwe mkpa kọsara dị nwenụ m aliluya. Ọ bụ naanị ya na-eficha anya mmiri aliluya. Inwe mkpa kpesere dị nwenụ m aliluya. Ọ bụ naanị ya na-eficha anya mmiri aliluya. So inwe mkpa jee kpesara Chukwu, jee kọsalụ gịnị? Chukwu. Kwuonu Chukwu. Ngwa. Kedu abụba bụkwa nku. Ịma na anyị na-asụ Igbo Central, Igbo izugbe, ka onye ọbụla wee nwee ike na-aghọta ihe a na-ekwu. Nku nya ugbene ụmụ anụmanụ. Feathers nya bụ abụba. Chelu papa nnekwu ịdọbunelu m mgbanaka m biko. Papa nnekwu ịdọbune mgbanaka m. Kedu ihe mgbe o richapụrụ? Onye richapụrụ nri? Onye richapụrụ? Papa ngwa kwuo mbe. Kụọlụnụ papa nnekwu aka. Mgbe o richapụzi nri ahụ, kedu ihe ụmụ nnụnụ mezi? Ka o richapụrụ nri ahụ? Oke nwazi anya.
mbe abụba ha. Yes. Ọnya wọpụtara kwụọlụ na ya aka ka weli iwe nakọsa mbe abụba ha. Ọ dịkwa mma o. Unu na-egekwe ntị amadị m. Mgbe farapụzili ebe ahụ, kedu ihe mbe meziri? Agịdịgba nwa zaa anya. Kedu ihe mbe meziri ka fa weli iwe nakọlịta anya abụba ya rapụ ya ebe ahụ pụọ? Mama. Ka agịdịgbaza anya. Mbekwe. Adaobi zaa. O si n'eluigwe daa n'ala wee mee gịnị? Tirisia. Kwuonu tirisia. Nya bụ kụwasịa. Nya kwuo into pieces. Ọnyanwa. Ọ dị mbe mma. Good for gịnị? Mbe. Ka ọ kwụsịnata aghụghọ. Kwụọlụ na Adaobi aka. Kedu onye meelu mbe ebere? Oke nwazi anya. Ejula. Nya bụ gịnị? Ejune. Ma ọ bụrụ ndị be anyị ọka fasị gịnị? Ejune. Ejula meelu mbe ebere. Ama m ihe ọ na-emezili mbe ebere. Onye alụlụ a na-ada emelu onye alụlụ a. Oke nkili nko ikwutekwelie. Ke ihe o meeli mbe mgbe o meziteli ebele? Ke ihe o mezili? Ọ bịazi wee tụtụkọ ọnya wee rakọ ọnya nke ọma. Kedizi nya bụ bido mbọsị ahụ azụ mbe wee na-adịzi gịnị? Ọ na-adịzi gịnị? Nkeri. Nya ka ihe bụ nkeri ọ na-adịzi ọ dụzia rọf ịrụ ya na mbe bụ onye aghụghọ na-enyi mbe bụ onye aghụghọ. Mbe kedu afa mbe n'oyibo? Unu kwutelie. Mgbe anyị emetigo ka ọ dịzianụ mgbe ọzọ ka ọ dị mbọsị onye ori ga-akwa nri ka anyị jee chọọ ngaji anyị flefu ka ọ dị ka enwe amara ọfịa ka ọ dị mbọsị ọzọ. Mbọsị ọzọ anyị bịakwa ọzọ n'izu ụka ọzọ chebiri na anyị. Ihe unu ga-eme bụ unu were aka unu jee ebe na YouTube channel anyị bienie n'ebe na-acha gịnị? Ebe na-acha gịnị? Mmemme. Ebe na-acha mmemme. Unu wekwela aka unu mee gịnị? Oke nwazi anya. Bịa na mgbịrịmgba. Na mgbịrịmgba ụwa. Anyị bụ Igbo Police. Igbo gịnị? Police. Ndị uwe ojii Igbo. Ndị na-ejide ndị gịnị? Ndị Igbo na-amara asụ Igbo. Ndị na-agba afọ ndị Igbo ibefa. Unu ebido sụbalịa oyibo. Unu mụta oyibo welie tinye gịnị na-akpa epuru oghele. Unu fụzi onye abụrụ onye Igbo foreigners unu bido sụbịa maọbụ unu nọghalia ebe ndị Igbo na ndị abụrụ ndị Igbo nọ. Unu ebido sụba oyibo. Unu gosizie fa na unu mee gịnị? Tiwe slate. Unu gosizie fa na unu mee gịnị? Gbaji chọk. Unu gosizie fa na unu mee gịnị? Na unu mụta grama. Mgbe ahụ ka unu ga-egosizi nke unu ji biri. Mana unu ejinye na-akụziri nwa unu. Unu ejinye na-asụrụ nwa unu ma ọmama unu ma ọmama unu ochie ma nwanne unu ma ndị ọyị unu ọbụla bụ ndị Igbo. Unu anọkọta na-eme ọ bụrụ agwa dị mma, ọ bụrụ ihe ziri ezi ka ọ bụ. Maka na ọ bụrụ na unu na-asụ ya nwanne ama mmazi nwanne, nwanne ama mmazi nwanne ya. Kọlcha anyị, omenala anyị na wee ọ na-aka 9. Ọ bụrụ ya bụ na ejiziela anyị na-akụ futbọọlụ. Onwezikwa ugwu na nsọpụrụ. Maka ugwu na nsọpụrụ dịkwa ya. Ndị nwee strong culture a na-enyefe nnukwute ugwu na nsọpụrụ. Bidonu taa wee na-asụ n'ụmụ unu Igbo. Bụbanụ afa Igbo.
ọ bụrụ na unu abụchagofe afọ oyibo jeenu gbanwee enyi a na-agbanwe afa anyị abụọ bụgodisa afa ka akpọ mmadụ nwanne amalụ nwanne. Onwe ndị Igbo na-enwe afọ oyibo na-abụ nke ahụ bụ nke jọnarịcha nke a na-aga afụ etie mkpu etie na onye awata ọfịa amadị na onye Igbo. Onwe onye Igbo na-abụ onwe ofu afọ oyibo ọtụnwazi anya afa nna ya abụzigharị afọ Igbo, mana ndị Igbo ziji afa oyibo emezikwu afa nna a na-aga afụcha ụdị ihe afụdebe nke ka a na-aga afụcha afụdebe ifia iwere akịlịka jụọ na ntị ịgba n'aka zụọ ụkwụ na ana fee n'isi isi onye amamihe ka onye nzuzu onye lere mma tụba ọbọ bụ nke a. Ụmụnne o nwekwa ka ọ dị o anyị abịagokwa anyị bụ onwere ihe Igbo anyị abụrụ anyị bụkwa dibịa Igbo anyị bụ ma onye nkụzi Igbo bụrụ Igbo klaasị anyị bụ dibịa Igbo. Unu gbakwala ọgwụ unu ṅụọ na arụ adịrị unu ndị na-eme ụdị omume a unu jos jee gbara ọgwụ unu ṅụọ na malaria ji unu aka ịba na-enye unu nsogbu. Kedu ihe unu na-emezi? Ana m akụzi unu na-akali ọzọ ọkwa ihe unu na-eme ngwa gụọ Papa Peter patara pọpọ panye Papa Paul. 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 Agịdịgba gụọ ya maka unu na-egwuri egwu ebe m na-ekwu gụọ Papa Peter pọpọ panye Papa Paul. Papa Peter pọpọ panye Papa Paul. Ọmụ akwa agụ ya gụọ ya ọnya bụ na Papa Peter patara ịgụgo nke gị ịgụzi na gụọ ya Adaobi gụọ ya. Papa Peter patara pọpọ panye Papa Peter patara pọpọ panye Papa Paul. Papa Peter patara pọpọ panye Papa Paul. Papa Peter patara pọpọ panye Papa Paul. Ngwa merenụ anya mesigo ewo anya mesigo ewo anya mesigo anyị bụ ndị Igbo ndị ire unu achọzigo anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-eme ile nga anyị emesigo wee na egwu a anyị emesigo ewo nnekwu ịtakwana m isi anyị emesigo ewo anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-akpa nganga anyị emesigo ngwasị nke emesi